ịchọba obodo dị meaningful na Igbo ị ga-akpọ Ileọba number 1 n'ụsọ ife nchi ikwu na ife na-egbu nte dị nte n'ime ọ bụ na ahịa ụlọ egburu odogwu ahịa ịlama mgbu bifo egbu onye ụlọ ma isi ya onye ya afụ pikchọ dịsi ọmụma nọ n'ebe akwa ọkụ Chidozie Nwanwu aka akwa ọkụ tiwara akị unu ya asịcha ịmagharị nta mpụ kere ife ịfụ n'okwu a ịnọrọ na Anambra ịnọrọ n'ebe a observation kwụsị egwu ala a ikwudula okwu a maka na ọmụnwa bụ ọfịa ihe dibịa na soshal midia maka na ọmụnwa bụ ọfịa bụ dibịa izipụtara na soshal midia live and I believe na many people na-ada iwu na Facebook now ji over moral na-ada iwu maka gịnị maka ego Facebook maka client maka ndị na-abịa ịlụ ọrụ chefuo na ife na ịgba na social media n'ụwa they speak for you tomorrow. Anyị mụsị nwa mụnwa bụ nna nwa bụrụ onye ichie ịya afọ ọdụ n'aka m ama m ya akpọ alụ afọ m vidio ebe gọvanọ His Excellency the working governor, king of the road. I'm a focus on I gotta come road now. I'm a road on Facebook. Ebo bia campaign no ba. Kita kan dey kill. We na make campaign na ekwu na akwa ọkụ. Noga fage eme ka eme procedure ka ga senata mana temalụ no a misleader ka ọ bụ to the youth no ya bụ the offense onwe then ndị mana na-asị biko rapụrụ na anya ofu onye anyị ji eje na Igbo na-anụ na the background of the video ebe ofu onye si na onye kwu okwu abụrụ onye ọba na onye ọbịa ya bụ number 110 menji saka mme video Chema, thank you. No ofu onye kwu okwu si arapụrụ anyị ya akwa ọkụkọ na ofu onye anyị ji eje mba bepụta nri a ka ya eke intotu nke m ga-eri na nke a ga-atụ mmụ otu ime ala ikọrọ ya kepụta nke mmụọ nwa afele alụsị gota afele ọfụ alụsị gota afele ọfụ nke ọfụ eyuzube eyuz mgbe kọva adị nne kọva ya ọfụma m gara aka mba kewazia nke mmụọ na nke mmadụ ofu onye anyị wee kwuo nsị rapụrụ na anyị akwa ọkụkọ na ofu onye eji eje mba n'ọba ofu idiot nọ na the background ewee kwuo sị mba na onye ekwu okwu a bụ onye ọbịa. Hey, tractors, iwe, mgbada, ụmụ amụsụ, ụmụ pepepe, ebelu na-emegbugo m. Ekpele nna ekpe nna ya Chukwu biko ka ọ maa amala ka nwata nọ na kamera anụwa na pikchọ anụwa ka onye sekọnata ọ bụ na ọ ga-amakwa ife ọzọ ọ mara ọzọ ife mana nzuzo dị ya n'arụ maka atụ ya kwubegoro mkpụrụ obi mmụnwa onye ife mego nke ize kidnap ga ya ịbata ọ ịba anụ ụlọ iwelile igwe eze ya ọnụ ọkwa ya le maka na ọkwa na nnụnụ isi ya eji achụ aja na efe n'elu elu ọma nda na nso maka ụmụazị agba ya katapọtụ gbatuo ya ewere isi ya gwọọ ọgwụ
Video anụ abụlụla ife mmụta. Video na-emekọta weli amala ife n'ife libido yi onwere onye ya apụta. Ụfọdụ ndị ga na-akọ bullshit n'azụ gị. Emego my own investigation nke njibolo dibia akwa emegene na ọ na-agwọrọ ọgwụ na ọ na-agwọ oke ite emeela abụ afọrọ paasị mmadụ afọrọ isi mmadụ ka ekwana ife ọ na-ebe eme. Rapụkwanụ na akpọrọ ndị dibia asị o ife ka m na-agwa ndị dibia ndị ọzọ baanụ n'ụlọ zụkọ n'onwe na ezụkọ lụọ n'ọrụ unu nwayọọ emebina nke mmadụ mmadụ ama mebi nke ọ bụrụ ọgwụ niile dibia gwa na-ele chinibia abụrụ ofu ana ịma mgbu onwe gị maka ka iwe gwa ọrụ mmadụ ọgwụ ka ọgwụ a wee lee ịma tinye ọbara gị n'ime nke ihe tinye isi n'ime ya mana mala amalụ bọsọba niile igbu mmadụ ka igbuo onwe gị o nwere onye ga-ananarị ya kama ọgbọ egbe na nana egbe ogbu ma na nana mma kama mma eji isi mmadụ gwọ ọgwụ nwere isi ma nke gwọ ọgwụ n'ofe isi ya ka ọ bụ. Anọ m na dị mgbe m ga-abanwu Facebook ka m bagodu ka mmụọ m ga-asachita nwere vidio wọchị ya ebe mmadụ sị gọvanọ na n'ofu onye eji eje mba ka akwa ọkụkọ bụ mmadụ nọ na background a wee sị na akwa ọkụkọ bụ na gọvanọ asị na ọ bụrụ na ka esi eme na onye eje mba nke ejeme ofu mmadụ anọ ebe asị na onye mba bụ onye kwu okwu onye ọba kwu okwu anụ maka kịtịkpa wụwa ya afọ. I know the partnership kita. Opia. I'm sure many of you understand it. And we're a process. Governor Koko, as His Excellency, my politics. Processing Kede. If I were over water, we're processing Kede. No process. For me, okay? Good. Ebano, Kita, Bona, and when I along, somebody, Obroso, Aqua, Crava, Italian, Gente. Oh, Bason. When you jump, Gente. Gambazi, Edanya, come on, Listing. Man, I as a reception thing. Okay? Mana, you know me and I know you. I don't know baby, also. Yeah. I'm going to be good up. When somebody say no, never this kind of mindset. Abange, maybe still a lot of our use. Gente. Gente. It may be still maybe see a lot of our use and win many lives. It's a lie. Deceiving children, deceiving people, scamming people. And I got alo. It was imagine it's not alo. It was the alo, it was the oku, the mbayalo. But come on, it's a Gente. And I said, no, which means in our twilight, you may do it. So now everybody, Gente. I would have to call body. I would have to call body. I would on your body. Thank you very much. So, ife okwu na mmadụ si n'ofu onye eji eje mba ofu onye eji eje mba ka ọ bụ akwa onye nke ọzọ asị na ọ bụrụ onye ọba na-ekwu ya
ị na-aghọta bụ ịmụta aka mere n'ebe na ọ bụrụ na onye na-ekwu okwu a abụrụ onye ọba na onye mba na-ekwu ya ọba ya otu nwanne onwe na eziokwu kedu ife akwa mee ka mba ị mara nkwu okwu a kịta asịcha ịgbara nta nta ị na-ata ka ịlakọ onye ka na-alakọ ịlakọ ya bụ nwaanyị a na-ala ya na bed ị na-ayị ala mmadụ pụta kwuo okwu na background i wee kwuo okpupụ ọnụ si na ọ bụrụ onye ọba na-ekwu ya na onye ọba ọ gịnị karịa ịpụtasị ọnụ na biko gba ya yutin esekpụrụ anya ebe ya biko bebe akwa ọ ga-atọ ọchị excellency aka n'obi ụfọdụ n'ime ụlọ dị happy akwa na onwe ya ga-adịtọpụ na adịme post ya since how many months yeah because mụ na-agbagharị isi onwe m ana m agbagharị bizo nka fis iru ọrụ m esi na Asaba jebe ịgba nke si na ịgba nke adakwa Asaba because they are complaining na arapụgo m ọfis m ebe ndị m na-achị I have to come back abatago m biko ka m na-ayọ ọba youth opportunity unu nwe unu na gọvanọ nọ one on one wee yọọ wee sekpụrụ anyị mee ezigbo rally wee yọọ ọ ga-anụ akwa unu agwa ọkụkụ tiwara akị ọ bụkwa na nwunye ya na-agwa ya okwu ọ dị ka mmadụ niile nwere na-ama ya ọlụ nwere na-eke ya ọkpọ n'isi ife ichi ọzọ echigo m ọzọ iwe na-ewe m n'ebe ị nọ bụ na ya dị anụ ọdụ na ife niile na-ajụ ebe a kịta si na onye mba bụ onye na-ekwu na asị na anyị bụ ofu onye eji eje mba and which you know na igbo ofu onye eji eje mba na mmụọ bụchi ịmagharị mma na igbo ofu onye eji eje mba ọtụ nwere ebe ọ bụ na-ekwụsị ịmakpọ crowd maka na ndị mmadụ fụrụ n'anya you are a giver ị na-eme ọgọ mara amalụ na ife na-egbu iyi echere aka ọmụkwụ ife na-agba ya mgba abụrụ gọvanọ onye blame na gọvanọ onye blame na gọọmenti na onye nọ n'ọsọ onye nọ n'ilo ime onye nọ n'ọsọ onye nọ n'ụlọ imi mara rum ọ lara mara n'ọtọ n'ọrịda anyị the worst ahịa dị n'ụwa bụ ahịa ụmụnna izenwuo ndị ilo izenwuo ụmụnna ị ga-ezenwu ndị ilo ma otu efe nkata mụ na ụmụnna adịghị akọ bullshit eje na WhatsApp group ụmụnna mpịa left baa n'ụlọ ị ga-apụtakwa amanla isi ịmanwụ ọ bụ na ife na-eme kwụsị ime ya bụ ife dị n'ụlọ akwụsị enye ya nsogbu ị ga-anata mana mara amalụ na your worst enemy nọ n'okwu ụlọ gị ma chukwu nke abụta ma adịrọ ọzọ ịkpọbazi worst enemy esekpọlụ m ana yọọ mgbaghara rapụ akwa ka ọ nata worst enemy ya nke ime ga-ezugo amụma news ma dịta anya sekpụ na anọ west ka ọ bụ nke bụ worst enemy ya a ga-ebu gị n'ozu agwa ya aka n'azụ ya adị m eme pretending ọ ile m aka nje egbo ya ka nje azụ kos ọ bụrụ na ife na-eme ya ife onye nọ okwu n'isi iyi ebule m na gọvanọ onye obodo na-akpọ gọvanọ na-egbu onwe oge ọ bụrụ gọvanọ na-eme akwa n'elu background ife asị na ofu onye eji eje mba mmadụ asị na onye kwu okwu a bụ onye ọbịa kịtị kpalata ndị niile kwu okwu a ọnụ for punishment of you na onye kwu okwu a bụ onye ọbịa na onye ọbịa bụ onye si gọvanọ na akwa bụ ofu onye eji eje mba gafere m na akwa bụ ofu onye na-eji eje mba mmadụ apụta si na onye ọbịa kwa okwu ya nyakwanye ya ntị ka efe bụ isiokwu unu na ego gọvanọ ga-enye unu ka unu chi iwelu rapụzi ikwu okwu nwanne unu na-enye unu 2 million naira ndị sekuriti
na-enye unu na mmadụ na-abụ na-eso okwu nyefe ego bunye unu moto na-emere unu jege giva ofu onye megoro akwa ọkụ sefụ bata na junction ọba ịkpọ ọba asị gị onye nke akwa nwanyị ma ọ dị anụ okwu ntịchi ya pụta ego baa n'isi ma nwata kpakarịa nwata kpata ego obele nwa omegịnị ọ baa n'isi ọ dị anụ advice ndị ọga na-eso ọma nsoro ndị nso bụ ndị jege ndị ala ndị a na-eje afọ eje gote jeans eyiri n'eko nke bute nnukwu moto post anyị na Facebook n'eko sorokọfa na-ezuzu nzuzu ọga gee ntị ma m ga na-afụ vidiyo ebe m na-enọ ife na-emeghị si n'ọba ọ bụrụ gọvanọ ọ bụrụ afa mmụọ agba ọ bụrụ okwu ka nkwumukwu ọ bụrụ ife niile na-emeghị pịtị wee nọdụ n'ije akata abụ ọba ka o si onwe ndị na-adịrọ hapụ ka ịpụta akpọkwana gọvanọ afa onye gbukwana gọvanọ onye akpọkwana gọvanọ iyi home problem ka ị nwe ndị na-abịabeghị eri ego n'afọ ine mokeshọn eburu atụọ ya ego bụ ndị mmadụ ibu oge na mọzọ abịaghị mokeshọn ewa ndị which you know anọ m na-akụ alawa m mmiri ka nla ayagide ego mmụnwa sef nwere ego mma ya nwere nwa ya baa moto m kupe m nye ọkụ waa maka na mba were ifere sị ka m were ti ya POS jee were ego ka m bịa gbaba ịma na nke mba m ụzọ BP egbuo m ndị ebu ego maka ifere ọkama na-eji m uche moto m na-akụ anwụrụ gbasara ndị a rens adịghị rens nwee problem akụchie nye ọkụ anwụrụ akarịa na-enye tututututututu na nọmụnụ agbagote ọba wee bịa ndị mmadụ ndị eskọt ndị bụ akpa obi eskọt ụlọ mba moto wee na-ajụ nke moto m bụ nwesị ọrụ moto ka m bụ oge nya ọkụ anwụrụ akọva awa ndị na-anasị m ego ndị bi na m ego ebitela m ebe a nọọzi m ego wee na ọka m na-ewere nka ndị ebe arụ bigi na ndị a ga-eri m moto m ọ ga-ahapụ m ego uche ịma m na ya fọrọ dị bụkọs ị nọ na-ete egwu ego karịa abịara mbọ ego abịara m te egwu ha nte egwu m ga-agba ego ndị na-akpụ ego chimagharị ntempụ akpọ m obele akpọzi m chi nne m ka ma na abịara m ego mmụọ bụ chimagharị MC na ndị na-agụ egwu akpọ chimagharị ntempụ isi ya ọfịa afela agụ mkpochiri akpọ mkpọmkpọm mkpochiri nsị na ndị achọghị napụ m ego akpa simenti m ndị a bịa napụ m 1 baagị ọ baa na 2 baagị ọ na-akpọ m chimagharị ntempụ na egwu na-akpọ gị ọ bụ mụ na-akpọ gị nsị ya mkpochiri nzi onwe m iji ebe ego soro ndị a na-abụ ego ndị a na-abụ milion na-abọsi ego iluo ya dị BP ga-egbukwa ya ịma na ị nwere obi ozugbo nsị mba chọwe m ndị akpa obe solu m nwa ji fakọpe m n'eko ịma na afọ m bụ ibu esolu m giri ruo na-akụ moto m ogbenye afọfọ na-eme m revice onwenye nye moto ọkụ anwụrụ si n'azụ ezọsụ m tutututututu anwụrụ white ịmaga onye na-elụrụ rens nwanne m ije ụwa nwoke na ife ogbenye m anwụrụ ukwu ebe niile ndị akpa obi ndị bouncer escort m anaghị azụ kiribezie m ndị gwe gasị ei nsị ya nna m ka nnaba ka nje lụọ rens na ọ karịa m na moto m na-akụ anwụrụ akụchie dịka nke ị mara ebe anwụ ndị bụ ndị tem chairman anapụfe ego na moto nke mụọ bụ na ndị bansa hapụzi mmụnwa peacefully mgbe chọbọzi ụzọ amakwụzili m ụzọ sefụ ka m ga-ejebe njebe Nnewi fa ngwezi biko na ama achọkwa ụzọ Asaba ịfụkwa anụ m ụmụasị m na-achị azụ wee dogharị ike moto m go okirikiri ka eke kpuo ewu n'ọnụ nyaa moto m gbụrụrụ ozugbo nje nlu sekọnd Naija briji a nke alụ ọfụ efe ọsọ m anụ telelelele moto ma na-akụ anwụrụ nwere efe ndị nọ na-asị nasị nke ọgụ punish you nso agọgụ punish all of us ọ bụ ọsọ mọkọ ya punish n'ọbụ mfu nyere ọkụ na-alụọ Asaba nsị nwunye m elukwa m nke akwa ndị a bọgidekwe gara m ozugbo ego ọ efe ndị anyị na-eme efe nna sị m chimara nwaanyị dị awa ji awago m ji nwere okeshọn m na-eme adị m eme ọyị ife bụ ọyị m n'ụwa bụ ụmụ m ada m nwaanyị na dekpara m na nwunye m ya bụ my best friend any other person na-akọrọ onwe ya ịkọ adị m eme ọyị adị m eje show
adịmakpọ pati adịbeti kanopi mụ na mmadụ akọ akọ bịa ka ị rie lasịa mmanya ka ị mara ases mara one nwe mara ihe moto one nwe ị na-ene m anya hapụ m rapụ m maka nnọọ oke iweta shuga tụpụ n'ilo ahụ dị n'ụlọ akpata nke nọ n'ilo ọ na-eri ya. So ụmụnne m biko nụ were vidiyo anụ nwanne emewe mụta ife na-awa ji kpọọ okeshọn cheka na epi 100 feki ka e wee ntaizi onye ọnwaanyị nke na-anya ntaizi n'ala nụbe ọnwaanyị mụnwa jego obodo ebe kpọrọ nwaanyị na Naịjirịa mụọ anụgo nwunye mụọ ụmụ rie laịf rie ego izobe onwe gị n'ụwa ụwa ma mgbu yi mana epụta onwe gị n'ilo ụwa egbuo oyi a na-etucha anyị the best of all the na-atụ n'ilo na ọ bụrụ ka ọ na-asọ n'ọnụ ka ọ na-asọ n'ọfefe ọ na-afụ ụfụ n'ọnụ osele ọkụ ọ nwunye ga-ata afụ your real wife girlfriend ga-agba ọsọ girlfriend ya awụ fensị o gosikwuru agwa ndị mmadụ na ịbụ onye ọgwụ ego girlfriend ga-amakata fụ onwe ajọ nwaanyị ga-ahụta osu oyi ime ogbuo oyi ịmara ajọ nwaanyị na-egbu nwoke. So ife ndị men ji eme vidiyo biko agwa ọkụ nke ịdị very important ekeghị itisokwu eze Jizọs ụmụta nne sosi mana the most esidọkpụ ntị na iji akịta agba akwa because now ifu ife ndị ọba youth some of them not all anaghị ego maka ego they will share money today they will share money today ọ ga-eke ego ha ga-eke ego tata gọvanọ ga-enyefe ego eme campaign evotu elu gọvanọ and gọvanọ ga-ewin kwa because no sitting gọvanọ ka ọ bụ ọ dị adị isi chụpụ sitting gọvanọ ya ma chụm na be m ya nwe security ya nwe tout ya nwe real ya nwe fake ife ndị dị n'aka onye ọsọ ya kwụrụ ga-akwụrụ ya ọsọ ya gbaba ga-agbaba so ọ dị adị izi mmadụ ya ma gọvanọ aka. Learn from what I'm telling you. Ife na-eme mmadụ si anụ ụlọ and ife na-eme ndị mmadụ si n'ụlọ wee pụta ngwọta si arụ iwu ọcha dị program gọvanọ emesigo speech ofu onye ekwuo na ofu onye eji eje mba which na mmụọ ama na akwa bụ material ịpụta isi m na isizia na akwa isizia ndị nwa bụ idiot nọ na the program na the campaign. Iwe pụta wee sị Eze Jasper, I'm not doing comedy, stop that nonsense or I will block you. I'm not here for play or to catch cruise. I don't like it. No. I'm telling you true story. If I went to Akwasa when I was doing festival, as the people saw me there, I happy my happy. You watch the video. I just do not canopy zoo because I want to make game. Then I'm going to go with ATM on the POS, up to 200,000. Time baby about 1 million, 2 million never. Oh, my balance. I don't know school fees so much. Music can just say, man, no problem. Na my account. When we get my Facebook and I say, yeah, Chema, I didn't have a big man. Na jata cameras. Mbadi me say, anwa mo. Onyezili mo. BP egbu nwa dibia. Ọ ka manage m nọ nwa wele ga pasment m tie na account. Nlu ese aja bụrụ 5 bars gote. Onye alụgere job nọ na ị ga-adịrọ. Ntata aja kponye ewe na manage. Na ndị mụ abịa were ifele n'ụkwala. Nwere ifele n'ụkwala. Ka m wee please ye amụsụ social media. Maka social media bụ amụsụ. Mene ife na watch nkịta bụ ndị ilo m. Some ndị ezigbo mmadụ m. Onye nwe problem. Ọ mara onye fụwa n'anya. Inwe problem, ị nọ na cell. Na asị man, abeg now come help me now. I think I dey come. Ọ na abeg now come help me now. Me dey call, you don't know me again. Abeg I dey come. Okay, I dey busy. I wan go cook for my children. Onwe onye ga girlfriend dey ya agba ọsọ. Your best lover na be you so.
so many girls na-abịa anyị so na nwezi ego bụ ego anyị o ọkwa ka ọ dị n'aka iri eyi metụ ya aka n'isi metụ ya aka n'afọ akpọ bebi na enu ya akpọ mpa mmadụ ka mbebi bebi gbukwa ya ebe a na-akpọ mbebi metụ m aka n'isi ndị onye ichere ka metụ m aka n'isi mbebi ka ọ mụkọ n'isi nke ọkpọ mmeke na nkụ anya kpụta eyelash ịbịa akpọ n'afọ mmadụ ana m akpọ buzaga ịbịa akpọ ịkpọ bebi metụ mmadụ aka n'afọ bebi baby, I want to buy shower, I want to buy hair. Na gịnị mee? Ọ ya mụrụ ya nwa. Ọ dị ime. Ka ọjọọ ka eri nwaanyị elu. Enwe nke ya ti ya bịa na hotel, tụna mmadụ hotel la, ọ dị too local. Mana mpie nwere ụlọ. Onye condition. Nwaanyị na enwe condition ebe ọ ya alarụ. Ebe nke na-aga enwe good time. Don't near such woman. So many girlfriends in mmadụ nwe. Ha is okay make inwe case abịa once 2 times agba ọsọ ụmụ nwaanyị na ụmụ nwoke kwu so many niggas nke na akọkịta so many agbaga ọsọ all seasonal friends ka fa bụ seasonal friend. Don't be very careful, be very careful. Your best person n'ụwa bụ nwa ịmụ. Sometimes nwunye, some wife are deadly. Some gasị gị nwa ka je nụọ dị ọzọ. Yes, nwa agbọghọ amụfụ ọnwụ dị nwanne izuzupu n'ebe a maka nje nụọ dị ọzọ onye nkwe ego itukwu ya ọgwụ ka nwa ebulu ego iwele property kpochiri ma chukwu ka nna ayọ ndị a na-ayọ mmụọ mbụ biko ya mee ka nata ka na pejide ego ijego nata ijego many cases nata nke anụ bụ nke tụ mmadụ ọnụ gọvanọ mfa atakpọ gọvanọ nkwụsịkpọ gọvanọ ndị ọba biko nụ onye aka ya dị n'okwu akwa ya rapụ akwa biko egbuna ya lọba ọmụ na ayọ ịmara aka ya dị na keesi akwa nọ ngị nwa stampin akwa gbayalụ ịnụ wele nọ nwa ka ọ bụ ma ọ obele nwa ọ ma na akpọ obele akwa igbo obele nwa akwa ịkalago ketọp obele nwa gane obele nwa up to 2 years to 6 years going to 3 years na to 6 years iburu obele nwa gbara na nwa unu ka ọ bụ onye na-agwa na obele nwa ka ọ bụ a coward obere obele nwa. I was 24 years old when I got my first wife married. When I married to my first wife, I don't want my university kida obele nwa ma ihe tie nwaanyị amụ n'ike ihe tie amụ n'ọkpụ ka be were amụ tie n'anya mmadụ. Obele nwa ma anya igbo mara anya ego ọ ga iburu obele nwa onye kpọrọ obele nwa igbo onye ichie onye ma na-ewere ihe iwe obi adịrọ mma n'ebe ị nọ chimara nna ya biko gbayalụ nkọsị akụba ilu ekwolo anyị mara ndị a niile sọmọgị amasị gọvanọ so ya bụ oyi gọvanọ ọgwa gọvanọ nna afere agaghị a ga-atrapụ ada jeresi ya ike onye obodo m ọ nwanne m mebisigo ụmụ nwanne m niile gọvanọ ga-egede ya ntị maka na-arụba ọ na mụ na gọvanọ bụ onye na nga-akpọ gọvanọ sị arapụ ya ma biko etinye ekwube ọ bụrụ okwu anyị ekwu na panel gọvanọ vidiyo anụ maka olu ndị ọba ntị akọba nne ji akwa biko ọ bụ gọvanọ ji akwa ahụ onye ji akwa bụ ndị ọba ji akwa ọ mmụ kwụzi yes ahịa dị n'ụlọ bụ the worst ahịa ize nwa ahịa dị n'ụlọ ị ga-adị ndụ akwa ọkụ chukwu na ndị a ga-enyere ya aka eke hit chukwu na ndị a ga-enyere ya aka ọ ife dị n'ụlọ na-enye ụlọ nsogbu since nke a gba ọsọ ka afọ nke a nwụdara na-eme alụkọ kịda ọ gba ọsọ since ya nwee ejide ifu nke makara statement oyibo na-abịa gbagoro ọsọ ka oyibo chọba ya achọba asị meke move ka oyibo chọba ya achọba ka akpọbazi aka ọrụ ịgbazi anya ga ife na-eme na onye na-eme biko gbagharazi agbọghọ m ọsọ bụrụ odogwu ka m bụrụ onye ụjọ temple ụwa fesi si ya biko bụrụ odogwu ka m bụrụ onye ụjọ ọ ka mma akwa ndo dibe ị ga-atakwa one day chukwu ga-eme aka ji akwa ndị ọba biko nụ chimari nna ya biko onye ọba bụ oyi gọvanọ onye abụ onye ọba bụ oyi gọvanọ akwa ịmara ipulu wet wee isheki ọba
onweze na-amụzi okwu ndị big man n'ọba ọsọ gị kwara na ama akwa onye ọba asịsị akwa ka amalite onweze onye ọzọ amasịrị Obi Cubana bụ onweze onye na-afụ dị fasef nke a na-ebu ya lọwa mmanya na private jet bụrụ mmanya ala lọwa akwụkwọ nakọta ya Samsung egotego Samsung Obi Cubana gị Samsung bụ agbawago eji maka aja egote Samsung ama oje mma ihu na ka ala ị ga-eme ka ihe mee gị ya bak maka ọ gị be nji jegote ya Samsung advert bikonu